Akwụkwọ nke Job, isi nke 36. Elihu gara n'ihu wee sị, nyenụ oge, m ga-ezikwa unu ihe, n'ihi na unu ka ga-ekwu okwu n'ebe dị anya. Mara ihe ọbụla ma nye unu onye okike m ihe, n'ihi na m ga-agwa unu ihe ziri ezi n'okwu m. Ọ gaghị abụ ụgha. Onye zuru oke n'ihe ọmụma ga-abụkwa onye dị ike. Chineke agaghị achụpụ unu. Lee, onye ọbụla nwere obi ike, ọ na-echebe ha. Ọrụ ha dị ike ma dịkwa ike. Ọ naghị echebe ndị ajọ omume, kama ọ na-ekpe ikpe ziri ezi nye ndị nọ na mkpa. Ọ naghị ahapụ ndị ezi omume, kama ha na ndị eze nọ n'oche eze ha ruo mgbe ebighị ebi. Ebe a na-ebuli ha elu, ọ bụrụkwa na eji agbụ ígwè kee ha ma kee ha n'ahụhụ, mgbe ahụ ọ ga-emere ha ọrụ na mmehie ha, n'ihi na ha dị mpako. Ọ ga-emeghekwara ha ntị na ịdọ aka na ntị, ma nye ha iwu ka ha si n'ihe ọjọọ pụọ. Ha na-erubere ya isi ma na-ejere ya ozi. Ụbọchị ha ga-agwụ n'ọganihu, afọ ha ga-adịkwa njọ, ma ọ bụrụ na ha emeghị ihe ọjọọ na-amaghị ama, ma ndị ihu abụọ na-erubere isi. Ha ga-eji mma agha na-aga, ndị obi ha na-eme ihe ọjọọ na-emekwa iwe dịkwuo njọ, n'ihi na ha anaghị akpọ oku mgbe ha na-eke ha. Mkpụrụ obi ha na-anwụ n'oge ntorobịa, ndụ ha na-agbakwa akwụna. Ọ na-ahapụ ndị ogbenye n'ahụhụ ya ma na-emeghị ntị ya n'ihe isi ike. Ya mere, ọ gaara akpọpụta gị site n'ebe ziri ezi gaa n'ebe eji ofe rie nri. Ọ gaghịkwa emechi gị. Ihe niile dị n'elu tebụl gị ga-ejupụtakwa n'abụba, ma ị jupụtara n'ikpe nke ndị ajọ omume. Ọ bụ eze na ikpe ziri ezi na ikpe ziri ezi na-edebe ihe niile, n'ihi na iwe Chineke bụ na ọ bụrụ na ọ napụghị ihe ị nwere n'ụba, ọ gaghị enye gị ọtụtụ onyinye. Ọ bụrụ na ọ naghị echebara akụnụba gị echiche, ọ naghị agụ ego ma ọ bụ ihe niile dị ike. Anakwala ntị n'abalị, dịka ọ na-ebibi ndị mmadụ n'ebe ha nọ. Atụla anya n'ihe ọjọọ, n'ihi na ị họrọ ya karịa ihe ọjọọ. Chineke, onye na-ebuli elu site n'ike ya, onye bụ onye ozizi ya? Onye mere ka ụzọ ya guzosie ike nye ya? Ma ọ bụ onye pụrụ isi, emeela ihe ọjọọ? Cheta ọrụ ya dị elu, nke ndị mmadụ na-ahụ. Ndị mmadụ na-ahụ ya ma na-ahụ ya site n'ebe dị anya. Chineke dị elu, anyị amaghịkwa ya, anyị enweghịkwa ike ịchọpụta aha afọ ya. Mgbe ọ gbochiri ntapu mmiri, ihe na-esi n'anwụ ya pụta, nke igwe ojii mere ka ọ dakwasị mmadụ n'ụba. Onye ga-ama nkewa nke igwe ojii na egbe eluigwe nke ụlọikwuu ya? Lee, ọ na-enwu ìhè n'elu ya, na-enyocha ala oke osimiri, n'ihi na otu aka ọ na-ekpe ndị mmadụ ikpe ma nye nri n'ụba. Ọ na-eme ka ìhè na igwe ojii kwekọọ, ma nye iwu ka ha megide ya. Onye ya na ya so gosiri ya wee bilie n'iwe.